Igbo ya dịrị unu na mma o, Ugwumba ya dịrị unu na mma. Ekene m unu. Mba anyị nya dịba na adịba. Asị nya dịba kwakwa na adịba. Igbo be anyị na-adị mma ochie ka nnụnụ ji ebe n'osisi kpọrọ nkụ. Ochie anya ka eji etuto ochie ụzọ. Mana ọ bụ ochie otu na-atọwa ọjara ime mma mmụọ ọgbara Igbo bụ Igbo na ọbịa m n'isi. O nwere ka ọ na-aba dị n'obodo na-eru dịka anya. Ife ji mara nze na ọzọ na-aba anyị. Ugbenugo na-aba ọma hụrụ eziokwu. Na-ekene ka m bụ ofu ugbenugo ugo. Ekpo m ofu ugbenugo n'isi ofu ntobi ka o ji abụ ugo kpaba ike were m ntobi tụgbunye anya okwu dị n'ọnụ. Ogbu Oja Ndigbo nwa na aka ọ dịkwa ike achọghị okwu mama ọnụ na-eke na-abara onye mba ihe bụ n'aka nnere mkpamkpa nkwụ na-agba etegharị n'ọbịagwu n'isi ife na-eme n'Igbo adịgbo m njọ. O nwere ife oyibo na-akpọ leaders ndị na-emegeneta obodo anya ndị na-ejere obodo ozi ndị na-achị obodo achịchị ndị ike kedu dị ka nke be anyị ji wee bụrụ ha eje na ana Yoruba ndị befe na-agba mbọ ka befe wee dịrịfa mma eje arụ ụzọ echete ka rụọ befe enwe seaport agbapa mbọkpụ na ọ dị befe eje n'ugwu Awụsa emere na Awụsa ya eji ọchịchị n'aka ụzọ dị be ndị Awụsa na-arụ ya arụ na ene anya na kịta na-arụ ogo dry port n'ugwu Awụsa. Ndị Igbo be anyị ndị afọ akpọrọ leaders be anyị onye azaji unu leaders unu ncha followers kacha unu mma n'eziokwu maka na eziokwu ọkwọ n'azụ ara nne nya ha bụ ka nwere ọkpa wee gbadobe anụ nna atọ ọbara na-agba nna eze nya ma n'uru ọkada na nya ma anụ ka njụwa ndị be anyị kedu ka esi kọcha ji n'ala Igbo jebe Germany jebe oriri ya na ene anya na onye kọrọ ji n'ala Igbo jebe Germany oriri ji ọ bụ ya na ndị chi eso wee jebe ndị chi ya na Igbo be anyị esorofe je ọ bụ ndị nze na ọzọ soro ya wee jee nya ka nji asụ unu na-adị mgbochie ka nnụnụ ji ebe n'osisi kpọrọ nkụ sinetọ jere Germany oriri ji ka ụmụazị Igbo jere etitọrịa maka na be ndị ọcha ibe na-aga ọfụma mgbe e mere kwuo m okwu ike kwere mmadụ jere Germany oriri ji ụmụ ikorobịa ji dị etitọ sịa ndị adọkarị ya akwa ndị etinye ihe anataba anya na-ewu ka nnata Ojukwu ka njukene m ụnụ mgbe afọ ndị oyibo kpụrụ Nnamdi Kanu wee kpọchie mmadụ one bere akwa mmadụ one tiri mkpu ka njụọ m ụnụ nya ka ọ na-abụ dị ka ya dị ndị na-achọ ka Igbo dịrị anya na mma masị ekwu n'okwu anyị nwere ndị na-aza leaders ejiri ụmụazị IPOB na-agbagbuchi ka na-agbagbu ọkụkọ dịka ọ bụ ọkụkọ na-anwụ ndị nwa na-aza leaders gbachaa nkịtị a na-eme ka a na-eme nke egbuore atọrị ụmụazụ na mmiri onye ọ dị adịwakwa ọ dị ka ọ dị na gboo ndị afụ na-egbu koolu n'Enugwu gboo ndị yọrọ ka eti igwere tọrọ ndị oyibo were egbe gbagbuchinye aba anya o ruo ka ebejere ndị ụka asasị sọfụrụ ndị ọchịchị ebejere ndị ọchịchị patịla ife oziọma kwuru bụ eziokwu na ndị a na-ekwu okwu mere nke arụ ndị jiri egbe gbagbunaba mere arụ gịnị ka ba jiri mee arụ ba yọrọ ka eti igwere tọrọ asị na onwe ha ụka ya enyi ya ma ozu onye abịakwa na akwa ndị Igbo gba nkịtị mgbe afọ anyị enweghị ndị ọchịchị tata eche na ya onwego ndị ọchịchị ejije na-egbu Igbo ka na-egbu ọkụgo onye ọda agba nkịtị na enye ike kwere mmadụ jere Germany ọ na-abụ oju nkịta anya ọtọ onye nwe ya ka nke ọrụ m ụlọ akụkọ ọ bụ na Naịjirịa ka etiri ike kwere mmadụ ife ka tata ịfụta n'okporo ụzọ ị na mgbe etiri ife ma ị nwekwa onye tiri ife ọsọkwa gị nye amanụ ya ị na-agara onwe gị polisi akwụ gị aka iruo na steshọn eso m n'eziokwu 10,000 ka ihe ejibe eru onwe gị ndebe anya ọkwa nnene anwa bụrụ na iso ndị mara ọra 100,000 ịma ụgbọ ọrụ na-agba ịkwụ 200,000 ọ bụzie na ikeri ọkpọ 500 onwe ka isi pịa mgbe ajara 1 million mana onye awụ na-akpụchara ya ogbu iwu ejighị ihe ife iwu ejighị ji ya okwu Igbo be anya na Germany ibe ijere oriri ji n'elu n'okwu anya okporo ụzọ na Igbo na arụ ya arụ onye kwuru onye ama ife ugwu ọnya ma aka na-aga ya aga Enugu Ọnịcha expressway ọkwago ogota ka m na-ekwu n'eziokwu ịla bụ o si wee dị n'akwụkwọ nsọ ụzọ Usokwute ka anyị na-agbazi Enugu Port Harcourt expressway ọbe mmadụ ka ọbụbe mmụọ ọkaigwe ije eji 15 minutes wee jeru m isi ebe apụ wee jere ma ọ kwụrụ ọtọ 1 hour 30 minutes ka na-agba n'ime Ebonyi agba n'ime Abịa ebe ka na-eji ọkaigwe ndebe anya ọ dị mma ịnọ na Abuja ahụ ịsatọ ụfọdụ ahụ anọ ụfọdụ ahụ 16 onwe seaport dị n'ala Igbo nke na-arụ ọrụ na eni nke dị na Rivers na Igwe-Ọcha ọdụ ụgbọ mmiri dị n'Igwe-Ọcha ọ da-arụ ọrụ nke dị na ala Kalaba ọ da-arụ ọrụ nke dịkwu n'one onweghị nke na-arụ ọrụ emere anyị ibe ji mara Igbo wu mgbere apịa o nwee ka isiri ịtụ apịa o jere na Lagos bido Lagos wee ruo Ọnịcha kọstọm nọ n'ụzọ opekata mpe 30 pachi iyi akwụchachapụ ụgwọ ịkwụkata ụgwọ kọstọm kwụchacha ọkwa ngwa afịa ikiri ala na wọfụ wee vuru na akwụcha ụgwọ niile
ebe ịfọta na paakị ya gị ịkpasu ohiwe vutuo ngwa gị niile iji na ka a na-achọ isi nnebe efutucha ya na agbagharị gị iji aka gị vogobe moto ji eje okwu mbọchị natara n'Igbo were abalị ịtọ wee nataruo mgbe afọ a na-ekwu ngwa abịa ọka dị mma ka njọ ma bụrụ ife mmebi Igbo be anyị n'eziokwu gwene ha na-awa n'aba ka njukene m ụnụ ele mgbe esi achị anya ọrụ ya ka mma ya na-emekwu na ndị niile na-anọchite anya ndị Igbo gboo ma ndị gọvanọ ma ndị sinetọ ma ndị House of Rep bụrụkwe na kansela ha nche enweghị nke bụ ezigbo mmadụ n'eziokwu maka ba bụrụ ezigbo mmadụ o nweghị ibe ọzọ ihe eme gọọmenti ekweghị ekwe ịgba afọ Nnamdi Kanu Mazi Nnamdi Kanu ha Amadike Biafra ibe ọ na-ayọ na-eyọ n'ele nwa Naijiria si dị na ọdịzi ihe mmọnụ ya chọrọ nwere onwe ya ọkwa eziokwu ụfọdụ ekweghị ekwe ụfọdụ kwere ekwe ọha na eze wepụtara restructuring eri ara onye mama enyegbu ofe ego maka ada ekwuzi okwu ya restructuring na anakpugo summit emere na Ike Hotel na Enugu emetere ihe gịnị gọvanọ Igbo niile bịazara nya m ife ndị Niger Delta bịakwuru ya ndị South were bịa emetere gịnị pancha niile okwu azụ mgbe emere akpa na iro kpacha ekecha na nwevuru na obi ndị asọbụrụ na aka okwu Igbo ejebekwa elapụ ka Igbo si wee sie ike o nwere mgbe e kwuru na a na-ekwusi ike na-enyegwo kọntraktị ụzọ n'Igbo mgbe gboo awọdụ ga Enugu Ọnịcha expressway awọdụ gharịkpakpa ịgafe ejiri wọdụ ya ọ dara mmanụ onye nyere ego rie ndị na-achị anyụ waịn na ya ajụ ajụjụ Enugu Port Harcourt express arụ ọkara adịrị jee na-aba ana m ajụ ndị abụ nọ n'Abịa steeti onye Abịa nọ na sineti ọ dara mmanụ House of Rep nọ n'Abịa dara mmanụ gọvanọ na-achị Abịa fancha ọ dara mmanụ onwe ka isi iru Aba ezi agaghị nyechacha ife onunu moto na-arị ikpu ịbacha na Benite gị emebighị injin agba ọkụ pancha ṅụrụ mmiri ọkpụ ife mere eme naanị Igbo be anyị wee na-ajụ ndị be anyị ndị nwa na-anyọchite anya anyị kwune na eziokwu ka obodo mara ndị bụ ndị ife enwe aka na-eme ụnụ be ndị ọcha mbido ka ọka bidoro o nwere onye nke bụ Foreign Affairs Minister o jere ebe o jere be ndị ọcha mgbajara ruo ya ahụ akụbakwa na akụbagwokwe maka na nwata jara aka na ya ya eti okenye ọkpọ otiri otihe otigokweni nke mgbe tibegoro tiri onyinye n'isi onye ọbụla sị na ya nọchi anya ndị Igbo o nwekwe ka isi kwadobe iji obodo iri kwado nnara ọra oge na-adịghị anya ọgbaratakwa na Igbo bụ anyị n'eziokwu maka gịnị e kwuru na ọ na-eme oju nkịta anya ọtọ onye nwe ya ni ote aka o ji uwe dị njọ ndị Igbo na ohe adịrị anya na mma ije anọchite anya anyị kwube okwu ji emetụ Igbo ọ bụzi na ịnara ego ije zuoro onwe gị ike kedu ife kpatara na onwe esi bụ ọtọ na-arụ ọrụ na be anyị ụzọ agaghị aga sekuriti anyị enwe ka nnata bụ Ogbu Oja Ndigbo nwa na nka ka m nwere ikasịrị ọkpa akpa na igirige ọkụkọ nje gbafe menwụ na gị n'ezi Igbo bụ Igbo doododo ka njekene